oziọma liwe bịa ma bụ onye gedo ntị ọnụrụ nya bụ oziọma ọ kwụsịkwa anya bụ ime ogbe mụ na-ekwu okwu ịmalụgo gweli na ọ bụ na ị chọrọ mma ife gbasara Igbo na uju ya ọ bụ na ị chọrọ ife gbasara Igbo na uju nke ije ebe n'ime ogbe na-ekwu okwu ka ijeli iwe mara ife na-eme n'ama ọ kwụsịkwa anya bụ ime ogbe mụ na-ekwu okwu na ọkwa anyị na-akwanyite asụsụ Igbo ọkwa anyị na-akwanyite omenala ọkwa anyị na-akwanyete njirimara ụmụ Igbo ịmalụgo kwe ma ọkwa ije na anya bụ ime ogbe mụ na-ekwu okwu ijeli iwe mara ife gbasara Igbo wee mara aka na gị wee jeli iwe makwụla aka ekpe makwụla iru n'azụ gị ebe a na-ekwu maka asụsụ Igbo omenala Igbo akụrịa mmiri mbọsị ọzọ ka mmanwụ gbakanale Igbo bụ Igbo mma mmanụ daalụnị asị m nke onye chiri nyazelu abụ m nwada Gloria Ekenewuno onye mgbasa ozi n'ime ogbe unu maka isi eme ya n'ime ogbe ebe ọ na-akpọtụ anyị na-akwado asụsụ Igbo n'ime ogbe anyị na-akwado omenala Igbo n'ime ogbe anyị na-akwado njirimara asụsụ Igbo n'ime ogbe ya bụ ọ bụ na ife asụsụ Igbo na-adị gị mma omenala Igbo na-adị gị mma ngwa bịa nso ka anyị kwado asụsụ Igbo My Desire brand na-akwado ime ogbe ọkacha mma na perfume Manif Food and Beverages na-akwado ime ogbe Manif ọkacha mma dị na mmanya
ọgụgụ egwu iso n'ibe na-eti mmanwụ ịnụrụ ya dogwu nwere obi ike. Ndị ọma njem ọnụ, anyị abịago n'isi njedebe. Unu afụgo ụdị mmọnwụ niile dị iche iche anyị nwere. Mmọnwụ ka nkụ, ngwanụ nọdụ ọfụma ma na-ebinyere anyị aka ka anyị wee na-akwado asụsụ Igbo. Daalụnụ.